Hello, hi, Dalunu, Dalun the bye, and the aburu bye. Afambo, Onyechukwu Nwosu Ngozi. And I'm Anambra State, Nnewi, Otolo, Nigeria. We puta. Ihe m chọrọ ime kita ịgwara unu ihe m chọrọ ime na YouTube channel m. So ihe m chọrọ ime na YouTube channel m bụ ihe ọfụọ. Achọrọ m na-egosi unu, na-akụzi unu, ka unu na-emụta, unu na-anụ, na-asụ, na-agụ, wee na-ede asụsụ ndị bai. Asụsụ ndị bai bụ Igbo. And Igbo bụ ihe dị mma ka anyị na-amụta, ka anyị na-eme, ka anyị na-ebu. Ọkụ ma ndị Igbo si na-eme, ha bụ ndị nnukwu mmadụ. Ọ bụ na ị bụ nnukwu mmadụ, ị ga na-egosi ndị mmadụ ebe isi. Na ebe anyị si amaka, ọ maka ọfụma. Ihe na-ewe m iwe bụ ndị bai amara asụ asụsụ anyị. Anaghị anụ asụsụ bai, anaghị-esi ndị bai. Ọ na-ewe m iwe. Ọ ihe mere m ji wee si na m na-eyipụta oge m wee ji ike m wee na-agosi unu, na-akụzi unu ihe omenala ndị bai na asụsụ ndị bai, ka unu wee mụta ihe bụ Igbo. Ọ dị ka m na-ewe iwe, bụ ana m ewe iwe otu ahụ. Ọ ihe ji wee na-egosi unu ntị o si wee na-ewute m na ya mara asụ asụsụ bai, bụ na-anụ asụsụ bai. Cause ihe mere bụ na ọ bụ na ndị Igbo apụta n'ilo, a na-achọ ịgwa ụmụ ha okwu, a wee na-asụ Igbo. Enweghị ndị ihe ọzụzụ na ndị mmadụ ga-anụ ihe a na-agwa ụmụ ha. Ọ bụ na ị mara asụsụ asụsụ ndị bai, enwere ike gwa ụmụ gị. Ọ bụ na nwa gị nwaanyị bụ Adaobi, sị Adaobi, gịnị ka ị na-eme? Otu m si wee kụzi unu omume ntụ a, omume ndị a. Anaghị akwụtọrị okwu otu ụmụ ha. Ọnya mere ndị ofe mmanụ ji wee ka anyị mma, ọnọdụrụ mma. Ya mere m ji wee wepụta oge m. Unu ga-ewepụta oge unu wee na-emụta asụsụ anyị na omenala ndị bai ndị bai. Because nne anyị na-atọ ụtọ. Ọ na-atọ ụtọ. Anyị nwere nri hapụ okwu maka oge ọzọ. Agakụ maka nke a mgbe ọzọ. So channel m bụ Lady Lishasu Elsu Olishasu. Search m na YouTube, ị ga-ahụ m. And m ga-eme ofu mgboro n'izu ụka, na-agosi unu, na-akụzi unu asụsụ bai na omenala ndị bai. So stay tuned, and I'll always be your girl, Lady Lishasu. You know what I'm saying? Lishasu Elsu Onyechukwu. Onyechukwu. Gịnị bụ Onyechukwu? Onyechukwu bụ gift of God. I'm a gift of God. I'm ga-abụ gift to unua YouTube channel. Yes. Daalụ unu ige m ntị. Nne m maka inene m na ige m ntị na channel m and ihe m na-eme ebe a. Werenụ aka enu bụrụ onye na-enene ihe m na-eme na channel m, and m ga na-ekep unu up to date. Kachi phone and I ga-afụ mbọsị a ga-afụ.